Ogbagolenu iyo n'ọma mma na gwọrọ iyo iyo. Ogbagolenu iyo n'onye malima na gwọrọ iyo iyo. Iyo koko iyo. Sige gbagolenu iyo n'ọma mma na gwọrọ iyo iyo. Ma na gwọrọ iyo iyo. Ogbagolenu iyo n'ọma mma na gwọrọ iyo iyo. Nekwe gị iyo nekwe gị nekwe napụrụ iyo iyo. Iye nuo iyo ma mma na gwọrọ iyo iyo. Oke dị fulu iyo asị gị kedu ọkpọ iyo. Ọkpọ mmanụ iyo ọkpọ ngaji kedu ebe ọ nọ iyo. Iyo koko iyo iyo koko iyo. Okedalela iyo mana gwọrọ iyo iyo. Iyo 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 koko. Sige gbagolenu iyo iyo koko iyo koko. Iye nuo ụwa chukwu nekwene mụ na-enuwo. Mbala ụwa mụ chukwu mụ na gị yi aga o. Ihe nuo ihe enekwusi ihe ọmụ nne m o. Ihe nuo iyo na gbagolo iyo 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 kogo. Iyo kogo iyo. Aiki nwa dị ire o iyo nwanne m ọ dị mma o iyo. Nkedu ife ọ bụ iyo chukwu dube ko chukwu. Nna m achọrọ ime ka ọ tụọ gị n'anya. Ọ tụrụ m n'anya, nwekwa ife ọzọ. Mana nna m ịmakasịkwa. Otu a. Gwanụ m ka ihe na-eme gị obi ụtọ anyị na onye na-esiri gị n'isi nsọ ama na. Ọkwa te na-esi mana ọtụtụ oge Chidera onye mmanya na-abata n'isi. Chidera, kịta ekwute maka ke ka o mere. Nna ka anyị achọrọ m ịgafe ka mmadụ ka o mere n'otego. Mana ị ga-abatasị na ị ga-ezu n'ike. Zukwa ike. Nna m enwere ntaa niile iji wee zuo ike. Ka m na-apụta obere oge. Ogbagolenu iyo n'ọma mma na gwọrọ iyo iyo. Ogbagolenu iyo n'onye malima na gwọrọ iyo iyo. Iyo koko iyo. Sige gbagolenu iyo n'ọma mma na gwọrọ iyo iyo. Ma na gwọrọ iyo iyo. Ogbagolenu iyo n'ọma mma na gwọrọ iyo iyo. Nekwe gị iyo nekwe gị nekwe napụrụ iyo iyo. Iye nuo iyo ma mma na gwọrọ iyo iyo. Oke dị fulu iyo asị gị kedu ọkpọ iyo. Ọkpọ mmanụ iyo ọkpọ ngaji kedu ebe ọ nọ iyo. Iyo koko iyo iyo koko iyo. Okedalela iyo mana gwọrọ iyo iyo. Iyo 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 koko. Sige gbagolenu iyo iyo koko iyo koko. Iye nuo ụwa chukwu nekwene mụ na-enuwo. Mbala ụwa mụ chukwu mụ na gị yi aga o. Iye nuo ihe enekwusi ihe ọmụ nne m o. Iye nuo iyo. Hei, nne azụ nke ata ataba oyoyo. Hei, nekwo n'anya. Ọ gịnị dị dị ihe nka nke a bụ ewere nke a sichaa ofe onye rigide oko. Ewere nke a si ofe onugbu ya sọsọ ezigbo ụlọ ka ị ga na-alụ. Hai, Nne, ị sị na nwanne gị nwoke na-ewetakwu azụ ọzọ? Ee, o si na ọ batawa na ọ ya ebute ọzọ. Ehe, n'azụ. Biko, buru azụ a. Bujere ya mama Ifeanyị. Ị ga-anata ya ego, o? Ụmụ azụ ego n'ọrụ. Ị na-aga were mma, ịnụ? Butere m nkwụ. Gbadoro mma bata kịta. Hey, talent, go well. Sorry now. Hey, talent. Ne, otego kwa ifudebelo. Umegoro nwa na asa ibia debe. Hi. Ị na-echetakwa ihe ọfụma. Ya gwa m gwa m ke maka akwụkwọ na Abuja. Ah, ụlọ akwụkwọ. Ị ma na nka gụcha agụcha. Imi nụrụ ya, bịa bie m ọma biko. Ee, obi dị m ụtọ. Ee, ama na mpa gị ọ ga-atụ mpa gị n'anya otu o si tụ m n'anya. Ọ maka gịnị? Maka na eji m si ya nne nwanne onye ọ gwara m na ị na-abata. Ọ bụ maka nke a, ya ma bụ onye izu amara gị na nne. Imi nụrụ ya. Biko kọọrọ gwa m ihe nne nne m na-ekwuta kemgbe m anọghị. Gwa ya. Kọọrọ m. Mere m ebido ebido wee kọba. Ị mara ebe ị ga-ebido bido nnọọ n'isi, enwere m oge. Dera dera. Chiazụ, ị na-achọ ịgwa m na ọ dịrị nọ n'ihu na-eche gị? Ị na-achọ ịkọwasị mụ na m amụrụ onye ọdịlị bụ? Ọdịlị tiri aka n'obi sie m ike wee sị mụ na nlote na ebe a na ọ ga n'ebe a na-eche m. Anaghị m onye ọdịlị bụ, ọ ga n'ebe a na-eche m. Ngwa lee, ihe gị nkwado. Ị na-aga na-aga n'onwe ihe na-eme. Anọ m gị n'azụ. Chatụla gị. Aghọtara m, kọwagodo, aghọtachara m ihe. Nna, ị na-ajụzi ajụjụ ka ọ ị mara ihe mụnwa bụ onyinye kwuru. Asị m gị na-aga na anọ m gị n'azụ, ị na-asị m kọwara kọwara gị gịnị? Asị m gị na-aga ị na-ajụ kọwara gị. Agwara m gị agwa agwara m nwere nwaanyị ga-akparị m n'obodo a wee lafere m ga-emegharụ abalị gị ọnwụgwọ mgbe ji gbalị gị o agwago obi m si gị na na ma iwu gị ọiwu ka m gwakwa gị nke anyị kwuru ekwu ọ mkparị ka ọ bụ o nwere nwaanyị nọ n'obodo a nọ n'obodo a ga-akparị m wee laa jekwa jụọ ese m o jekwa jụọ ese m ị ga-ama na mụ na mụ bụ ọdịlị mụ bụ ọdịlị. Ai, Isimo. Ai. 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 Ndị amụ ọ dịle. Hey. Hey. Konye mere m ife a? Konye mere m ife a? Mụ abụọ okwu dịle. Mụ abụọ dịle. Onye anwa m. Hai. Obodo m. N'obodo m ka onye anwara m. Konye mere ya na-azọ nwaanyị azọ. Nwa mere ya na-azọ nwaanyị azọ. Ọmụ a. Ọmụ nwa nwaanyị nọ n'obodo a. Ka onye a ji nwa m. Hai. Ife ihe amela taa, ọ ihe kwesịrị ime ya. Ifu ka obi si atọ m, obi na-atọ m polina polina n'ihe ame ya. Ụbọchị ọzọ ọnụ chi azọ onyinye. Akwa ife ihe mere, ntakịrị ka njọsọ tụnyetụ ya obere. Maka mgbe ọzọ, ọ dịla enwe ike ịgụgba nwaanyị n'obodo ọzọ. N'ebe mụnwa bụ onyinye nọ. Mgbe ahụ o ti mkpu, ife ụjọ too m. Wee bezafụ ọsọ mgba awụ m ọsọ awụ. Mana onye chelu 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 ka ihe mere. Ihe m mere? Oke, ka m gwazie gị. Ihe m mere ọ dịlị bụ ihe a na-akpọ ọtụmọkpọ ndị mgbe ochie. Ọtụmọkpọ. Sikwa ebe ole? Ka m gosi gị. Eji m katapọtụ ma kpakpọchịa ya isi. Hey! Onyinye! Ama m ihe ị ga-eme. Ama m ihe ị ga-eme. Akwa mụ abụ onyinye. Ọ dịle nwe ike ịga nwaanyị ọzọ. Onyinye! Ama m na ị ga-eme nwa ya. Ama m na ị ga-eme nwa ya. Onye bebi. Mụ abụ onyinye. Nke a obere. Hey! Na-ekwu eziokwu. Dera, nke bụ eziokwu ka m na-agwa gị. Since ọ ya si arụ, ọ naghị akwadebe obodo ọzọ. Na ke onye ka o mekịta? Ee, ọ dịgo mma ugbu a, ọ dịgo mma. Ndị obodo anaghị achọ ka ọ dị mma onye ọbụla, ọ bụ maka gịnị? Dono. Onye bụ ewu a? Ụzọ niile o zuru ọgọ ọ bụrụ etiti anyị. Ọkụ si eme. Abuja na-eme m n'obi. Mana asị na m jego aka m alụlasị n'anya akụtụrụ akụtụ na Abuja. Eziokwu. Aghọtara m mwute gị. Mana papa gị kịta m kwụsịrị obodo. Nwanne m, ọ na-anwale ka ike bịa. O megara n'afọ kịta. Mana Arinze Chukwu na ọ bụrụ n'obodo anyị. Maka na ọ bụrụ na ọ bụrụ ya sọ Chukwu ma ibe m na ya na-aba aka m kịta. Ma talent. Asị na ọ na-agụ ụgwọ mana ọ ka ya bụ ụlọ na nji ego. Ya na eji m ezigbo aka m alụtalụ nwoke a ezigbo ụlọ na achọrọ m ka obiọma na-eme ya. Nwoke atagokwa n'akwụkwọ. Eziokwu. M na-achọzikwa na iwepụta n'anya mmiri na ya ozugbo. Chukwu na nke ka mma. Amakwana m o mefuru ezigbo ego n'ụlọ Abuja. O mefuru ezigbo ego. Abuja bụ ebe ọ kpara akụnụba. Abuja bụ ebe ọma mmadụ. Abuja bụ ebe ihe niile amarọ m. Nekwe gị iyo nekwe gị nekwe napụ iyo iyo iye nuo iyo mama na gwọrọ iyo iyo oke dị fulu iyo asị gị kedu ọkpọ iyo ọkpọ mmanụ iyo. Nna ahụ, ei, nwa buru ebu, agụ nne ya. Nna adị m mma. Ha imekwa ya na mgbawa isi. Nna nnọọ o. Nna Nnedi, jee ka irie nri o. Azụ a na-apụkwa. Ọ gịnị ka ị na-akọ ihe a? Azụ bụ ee. Sigi gbagolenu iyo iyo koko iyo koko iye nuo ụwa Chukwu nekwene m na-enu mbala ụwa m Chukwu. Ogbagolenu iyo na mama na gwọrọ iyo iyo ogbagolenu iyo na onye malima na gwọrọ iyo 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 koko iyo sige gbagolenu iyo na mama na gwọrọ iyo iyo ma na gwọrọ iyo iyo ogbagolenu iyo na mama na gwọrọ iyo iyo nekwe gị iyo nekwe gị nekwe napụ iyo iyo iye nuo iyo mama na gwọrọ iyo iyo oke dị fulu iyo asị gị kedu ọkpọ iyo ọkpọ mmanụ iyo ọkpọ ngaji kedu ebe ọ nọ iyo. Hey! Awa awa awa. Ma Ugo! Ụlọ pụtụ. Kedu ike na-alụ? Ikenna pụrụ kịta. Ee, ka ebe ọ gaba. O jere na be Oke. Oke, emechie emechie na-abịa. Iyo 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 koko. Sigi gbagolenu iyo iyo koko iyo koko. Iye nuo ụwa Chukwu nekwene m na-enu mbala ụwa m Chukwu. Kedu ibe ọkere? Esi mbe ya apụta kịta kịta kịta. Kedu ihe ọ dịkwa na mma? Ọ dị na mma, ọ dị na mma. Ị ka na-ele galọn ahụ eji agbakọ mmanụ. Kekere maka iji ajụ. Afọ m Chikwe n'iru shọpụ Ekene ebe ọ na-egokọ galọn mmanụ. Chikwe? Ee, Chikwe. Nke na-ego galọn? Ee. Ee, m si ka m bụọ ka m mara ka ije gị si wee dị. Mana ị kwesịkwara izu ike, ị kwesịrị izu ike, mana ije ebe ụzọ ị gbara tere aka. Ị ma na otego m fụdebe ndị n'ebe. Ee, Dera sizi m kene gị. O, Dera? Oke ka o mere? Ọ dị nnọọ. Ebigakwa m ka ime. Ọ dịkwa mma anyị na-agba n'ịnyịnya ije nwoke adịrị izi mana a ga na-anwa. Ngwanụ mesịa ka anyị kwuo. Ngwanụ, isi ike. Bye. Anụrụ m na ịfụnanya ka ọ dị na-edezi ugbu a. Ọ na-esogharị ya n'azụ na-aba na-abakashi na ọ ga-eme ya nke ọ ga-emekwa ya nke ọzọ na ọ kparịrị ya. Chegodu, ịfụnanya. Chegodu, ọ ịfụnanya nwatakịrị ada achọ nsogbu na-agara onwe ya. Dịrị onwe ya nwayọọ ka ọ dịlị si na ọ kpara ya. Nne biko asị ka ọlụ m aka ọzọ. Ọ dịlị bụ ezigbote onye asị, kwatara m. O nwere onye na-amara ịfụnanya n'obodo a? Mụ na gị ma na ịfụnanya dị achụ. Ọ pụta oke na-egesi daalụ na ụdaalụ na ojebere onwe ya. Ka ọ dịlị mepere ọnụ si na ọ kparịrị ya. Ịfụnanya nke mma enwe ike ịtụpụrụ ọdịla ọnụ ma ọ fọdụkwa nke ịkparịa ka o si wee kwuo. Ọ dịlị. Ọ dịlị. Ọ dịlị. Afụ m na o nwee ife ọjọọ dịlị bụ n'obi gbasara ụmụ agbọghọbịa ndị obodo anyị. Mana ọkwa ịfụ kịta, ee, ọkwa ịfụ nke a, ọ kwala ya. Ọ kwala ya. Afụbere m ebe ọ bụ na mụ na gị gaa iji buru nsogbu. Ọ bụzi nsogbu? Nne, jụkwa m. Jụkwa m. Aga m eji katapọtụ m gbakpọchie ọdịlị mkpụrụ anya o. Ọ gwara m ya nke ahụ n'isi. Ọ dị ka ọba ya n'ahụ. Nchi egbu ugbu a, ọ na-anya ka m ga-agba ya tọọ ya dị okwete. Mgbe ọbụla ọ dịlị, ayọrọ ọdịlị ebe a, ya ọdịlị ebe a. Kedu ife ọ? Kedu ike na ife ọ? Kedu ife mmadụ mere ọdịlị n'obodo a? Ọ dịlị. Mmadụ anọkwa n'ụlọ ahụ. Uko. Nne o. Nna kedu? Ụtụtụ ọma nne. Ụtụtụ ọma nwa m, nnọọ o. Nnọọ. Ee, nne, kpọtụgodulu m Ikenna. Ụmụ m ka ya nara alụkwa n'ụlọ nke ndị ọcha kwala onye ọcha maka ọtụtụ mmanya anyị nwere na nke ga-aga n'abalị ụnyaahụ. Biko kpọtụrụ m ya. Ka Ikenna ị na-ekwu maka ya? Ikenna nwa ya, Ikenna ọyị m nwoke, ọkwe na Ikenna ọzọ. Ọ kwere m nkwa na anyị ga-eje na mmiri taa ka ọ m gosi m otu asụ akụ azụ. Ọ kwa ya ka m kwụ wee bịa. Ukwutukwu! Hey! Ebugide ekuche okpovu! Hey! Chere o, isi na Ikenna nwa m kwere gị nkwa na ọ ga-edu gị jee na mmiri ka ọ mụ gosi gị ka esi akụ azụ. Chere, ị ga-abanyekwe n'ime ụgbọ were kụọ azụ. Ọ ngị ga-anọ n'ụgbọ ka ụgbọ ga-anọ n'ime gị. Aka m asịkwanụ, aka m asị na ụdị ụzọ Ikenna mmanụ ụtụtụ tata pịopuo. Ya ngị nwa ka ọ na-amịgharị ka ị ghara ịfụ ya. Maka ọ ma ihe ga-emenụ. Ọ ma na ahịa ga-ada na mmiri na ịnọnye n'ụgbọ ụgbọ emie. Ikenna emie, ụyọpụtụ emikwuo, ga-ayọkpuo mmiri. Ọ ma ihe ga-eme, ọkwa eziokwu ka m gwara gị o. Mana ihe mere bụ na nsogbu adịrọ. Ịma ebe ị ga-afụ Ikenna, emi ije chọọ ya ebe ahụ. Ụyọpụtụ Ebugide ekucha okpovu. Oke nwa. Onye pụtụ. Na-akụ azụ. Ama m na okwu anụwa nwaanyị anụwa gwa m bụ okwu eji emesa akọsa mmadụ obi, mana mụnwa bụ ukwu m ga-ekwe ka akọsa m obi. M ga-akọlili azụ ọkwa n'obodo anyị, m ga-akọlili azụ iwu ka ọ bụ. Ha akụsigo m azụ, ihe ọ fọdụrụ ka akọọ ka m si wee kụdi azụ. Akụsigo m ya, mụnwa bụ ukwu. M ga-azakwa onye ọkụ azụ. Ogbagolenu iyo n'ọma mma na gwọrọ iyo iyo. Ogbagolenu iyo n'onye malima na gwọrọ iyo iyo. Iyo koko iyo. Sige gbagolenu iyo n'ọma mma na gwọrọ iyo iyo. Ma na gwọrọ iyo iyo. Ogbagolenu iyo n'ọma mma na gwọrọ iyo iyo. Nekwe gị iyo nekwe gị nekwe napụrụ iyo iyo. Iye nuo iyo ma mma na gwọrọ iyo iyo. Oke dị fulu iyo asị gị kedu ọkpọ iyo. Ọkpọ mmanụ iyo ọkpọ ngaji kedu bọnụ iyo. Iyo koko iyo iyo koko iyo. Okedalela iyo mana gwọrọ iyo iyo. Iyo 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 koko. Ọ dị ka ekwe n'iyo ka ị na-akwụchiri m ụzọ n'eyi ya ka eme gị pụọ m n'ụzọ. Mkpali gị ka ka si kpalịa gị. Ke ka si kpalịa gị ọ dịlị. Iyo m enyi nsị gị na m achọrọ ọnya bụ mkpali. Echukwu m obi ọcha gị sị gị na m achọrọ gị na-egharị m akwụkwọ m. Anyọ gị enyi eju ọ mkpali ka ọ enwere nwaanyị n'obodo a m nyọrọ enyi ọjụ. Nwaanyị ọla nyọrọ enyi ọjụ mmesi ebe m ga-eme ya n'obodo a tata omenala akụkọ ka ihe na-akọ ka nna akọ ọ ka nna akọ mmesi ebe m ga-eme n'obodo a ebe a ga-ama ibe metụ ọjụ. Ọ dịla hapụkwa m o hapụkwa nka m bụ n'alụ nne m azụọ na-eche m ka m buteli ya. Hapụkwa m achọkwa m nsogbu gị na-eyi hapụkwa nka nchebere onwe m. Tata aga m abụọ ka ọ tụrụ mmecha amaghị ihe niile mgbe mmecha ihe niile nne mme gị ngawe ka apụsịrị aka gwa ha si na ọnọ si na ọnọ ka nna bịa si na ya ka ihe gị na mmọnwụ agụlere ya na ebe ewu ị ma nna nọ jelu ọlụ nne gị ọlụ. Nna biko chere o. Iwe wekwana gị. Afa m bụ Talent. Abụ m Uko. Ọkwa ịbụ onye ọkụ azụ? Ee. Ee. Biko o nwee egwu nna anụbụ ụnụ na-agụ. Egwu ahụ ọ na-amasị m. Achọrọ m ịmụta ya. So amarọ m na ị ga-akụziri ume. Nke mụ nwa ka na-amụkwa na amụ. Ee. Ee. Mana m ga-eduga gị na nke nna m ukwu. Ee. Ngwa nke kwanụ ga anyị ga-agaba. Na mgbede tata. Na mgbede tata. Na nke Udaja. Na nke Udaja. Ebe kwanụ ka nke Udaja nọ? Nke Udaja dị na ama obodo. Ebe a ndị mmadụ na-agbakọ. Ehe, ebe ahụ. Daalụ rinne. Uko, Uko. Ogbagolenu iyo no mama na gwọrọ iyo iyo. Ogbagolenu iyo no nye malema na gwọrọ iyo iyo. Iyo koko iyo. Uko. Nke anụ nwe ibele ebe ịchọ ịga azụ. Gụkwe n'azụ na ebe ekwan. Hai, mba iwe na-ewe m. Ezigbo iwe na-ewe m. Iwe na-ewekwa gị. Ka ihe na-akpasuzi gị iwe? Ọrụ Ikenna nwanne m nwoke. Nwanne m nwoke? Ikenna nwanne m nwoke. Mekwa gị gịnị? Ikenna achọrọ m gosi m otu ọ si akụ n'azụ. Nwekwe n'ihe ọzọ. Ọ chọghị m gosi m otu ọ si akụ azụ. Uko! Uko! Anara na-akụ azụ n'oge anụnwa. Ee, mgbe iji akụ azụ bụ n'ụtụtụ. Oge mgbede ebe niile dajụ. Ọ bụrụ iji na-akụ azụ mgbe anwụ na-eke dadadadada na-akụ azụ. Ọ nwere ike ọ bụ na o chegide gị ọfụrụ gị wepụta. Mgbe ọbụla eji akụ azụ nke ahụ masịrị m. Ihe masị m bụ ka ọ m gosi m otu a si akụ azụ. Ọsọ si aka nchụ. Mana nke a dịba. Hey! Obi na-atọ m ụtọ. Obi na-atọ m Paulina Paulina. Ee. Ya iwe na-ewebu gị. Kịta obi na-atọzụ gị ụtọ. Kedu ife mere? O nwere nwa agbọghọ nwa. Ife nwata nwa agbọ. Nwa bụ sọ ụtọ. Nwa amaka. Ekwukwena. Nwa bụ ụdala mmecha. Mụ ya na-afụ na mgbede tata na nke Udaja. Mụnwa na-akọ ọrụ n'ebe. Gị nwa bụ Uko? Mụnwa bụ Uko nkwe na onye ọzọ. Emine emene ịmaka. Bute ife nwa. Ịmakwa anụ mma. Mụnwa? Ịmara ọnụ mma. Mụnwa nke a? Ịmara ọnụ mma. Mma bụ iji ọkwa adacha gị ọnụ gị ahụ. Mara m mma. Ife niile dị n'ime ya ma anụ o ma azụ o ma okporoko o nwere ife atọrọ njụkwa gị. Enwe ka isi wee kwee uko nkwa na ị ga-akụziri ya ka esi akọ azụ. Uko. Ekwere m uko nkwa. Ibe njikwa ya nkwa bụ na onye ụmụ sogburu na ọ na-agata ọgalagalị ọzọ chọrọ di ya. Ma dimkpa dị ka ya mmejiri na-enye ego isisi. Ibe mmeji na-eme bụ maka na asị na ọyịmụ nyere m azụ akụziri m ka ya akwụkwọ na ajọ ya ka njisi ka m kụzieli ya ụdị ahịa akwụ azụ ka ego dịrị ya n'aka. Ọ nwere dimkpa ka ọ nsogbu adịrọ. O dokwere m anya na ọ bụrụ ofu mkpụrụ ụgbọ amala nna gị rapụrụ gị ka ị chọrọ ka uko banye n'ime ya, maka ịmakwa ihe ọ ga-apụta ma uko banye n'ime ụgbọ amala a. Ọkwa ụka mie mmiri ee ịfụkwa ka ọra ọ banye n'ụgbọ omi na-achọ ụgbọ achọ. Nsogbu adịrọ. Ị na-achọ ịgwa m na nwoke na-agwa gị na ọ bụ eziokwu na anyị na nwa chairman anyị na-achọ ịpụ ọrị? Ọ bụrụ maka ụkọ mma ama m na o nwere ka ụkọ si emecha, mana okwu gbasara okwu ọgwa m ife niile ọgwa m bụ eziokwu gwagwa m. Nsogbu adịrọ m maka na mụ na onwe m na-achọkwa iji anya m abụọ a fụ nwa chairman anyị ka anyị manụ ka ife oyi n'ihi mana o si esi bata. Ịgbagidela ọsọ luo ebe hold up dị, ị ka ga-echekwa ọkwa ebe mkpọ ga-aga. Ịmakwa na ekwesịghị ịnata n'oge ịma na o nwere ihe. Biko ka anyị pụ. Achọ ka mma mbara m mba maka ọ bara mba mma abịakwa be gị bịa tisara gị. Ọmali mma gbagolenu, ọmali mma na-akpọrọ iyi m, ọmali mma gbagolenu, ọmali mma na-akpọrọ iyi m, ọmali mma gbagolenu, ọmali mma na-akpọrọ iyi m, ọgbagolenu, ọmali mma na-akpọrọ iyi, ọmali mma gbagolenu, ọmali mma na-akpọrọ iyi, ọmali mma gbagolenu, ọmali mma na-akpọrọ iyi, ọmali mma gbagolenu. Yo yo go sawa yo, yo yo go sawa yo ayama, yo yo go sawa yo, yo yo go sawa yo, yo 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 sawa yo, yo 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 sawa yo, yo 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 sawa yo, yo go sawa yo, yo yo go sawa yo, yo yo go sawa yo, yo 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 sawa yo. Yo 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 sawa yo, yo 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 sawa yo. Kamuta noche, kamuta noche, kamuta noche, kamuta noche. Wotari yo, wotari yo, yo yo sawa yo, yo yo sawa yo. Abaja. Chineke nwa ama. Onye mazi ihe uko gwara nwa mere o ji soro ya nọrọ ana. Mba, o nwere ife uko gwara ya. Otu o si bi ha nwekwa ike ọ bụ na ọ chọrọ ịmago onwe ka ya na uko kpalịkata ịmago nke o nwetatụ onwe ya na ọrụ onye bata igbe obodo anya ime obodo amarịgo anyị arụ na nwere ife bụ ife ọfụ ebe anyị. Akwụkwọ ya nche niile macha mma. Ligodi isi tụgide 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 na-erute ebe a. Chere chere chịrịgodo ka anyị nọkwa obere ụmụ ife nchọ ịnyochapụta ụmụ ife nchọ ịchọpụta ọfụma ebe nwa nọ na na uko ka ị na-achọ inyochapụta wee chọpụta chacha n'ime ebe nwa nọ. Ị na-afụbere sinsi kemgbe anyị na-ebe a. Gwa m ihe ị na-achọ inyopụta na ịfụbere sinsi anyị na-ebe a. Ị na-abịa ka anyị na-anwụ. Ọkụma na ngwa gị na-enwe ihe m chọrọ ime n'ụlọ. Ọ bụ na ma mbara m mgbe m meji katapọt m bịa na abụ ụlọ kpọwasịa gị show. Bịa ka anyị na. Na nke gị aka m. Chief. Chief no n'elu ọsọ m na-abụlata. Okay, ngwa nna abịa. Ekwentị ya mgbanaka. Fon ya mgbanaka. Como Livonete. Talent. Ogbagolenu iyo no mama na gwori yo iyo. Ogbagolenu iyo no nye malema na gwori yo iyo. Iyo koko iyo. Sige gbagolenu iyo no mama na gwori yo iyo. Mana gwori yo iyo. Ogbagolenu. Mana ihe butekwanụ m bụ na egwu a ọ na-agba. Achọrọ m ịmụta. Ọ na-amasị m. Kemgbe ụbọchị izu m nụrụ egwu a, hey, ọ tọgbugo m. Ya, ya. Kere ka eyi egwu a bụrụ egwu ndị dị ka gị. Maka gịnị? Ọ bụrụ egwu ndị dị ka ya bụrụ ụdị anyị ndị a nke na ụdị ndị. Kere ka eyi na-agụ egwu ya gụrụ ụdị egwu ahụ dịgo. Ọ na-amasị m. Ọnụ ka gwara gị. Agwa anụ mee. Uko. Ibe ya aghọta bụ na Uko na-eweli m iwe. Iwe ji eweli m iwe bụ na ọ sị m ụmụ gosi ụdị ahịa akụ azụ. Ekwere m na mma m gosi Uko. Mana nsogbu Uko nwere nne bụ ụdị obulu ibu itete n'ụlọ ya abụrụ ibe ete anyị nwe. Uko na-eme ọ napụ ụla n'abalị. Nya ka nya ebuchi ụzọ anapụ. Ọ napụ ụlọ ụdị nwa ntete ebuchie ibe. Mmechebere ya mma agba mbọ na mma agba mbọ. Mana ibe dị ya bụ na mma m gosi gị. Ka m kụziere gị nke dị ka ndị dị ka gị. Ihe mana o nwere egwu a na-akwụrụ mma agbọghọ mara mma. Egwu ahụ bụ onye mara mma gbagolenu iyo. Ihe na-ekwele m iyo. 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 Onye mara mma gbagolenu iyo. Ọma mma na iyo. Mana ụdị mara mma ihe abịara na mmiri. Onye mara mma gbagolenu iyo koko iyo. Sige gbagolenu iyo no mama na gwori yo iyo. Mana gwori yo iyo. O gbagolenu iyo no mama na gwori yo iyo. Nekwe gị iyo nekwe gị nekwe na pụrụ yo iyo. Iyo mama na gwori yo iyo. Ugo, kedu nke ị kojuru na ụlọ nkwụ Udeaja? Kedu mgbe ị bidoziri ịgbara Udeaja odibo? Ịma nghọta, ịma nghọta, mama, ịma nghọta. Kedu ife m na-agaghị aghọta? Gwa m. Gwa m nne ka mba aga m aghọta. Kedu ife ọ? Ọkwa maka ụgwọ nji Udeaja. Aṅụsị m mmanya, akwụnwere m ụgwọ. Ọ sị na m ga-agbalị ya odibo abalị 3. Ehe, ọ ya nwa. Ọ ya nwa bie ịfụ m na-emeli ya anụ. Hey, biko, Uko, ị chọrọ ịgha akpa? Ị chọrọ ịrịbazi n'ime bọtụlụ. Kedu ihe ọ? Ego ole ka iji ya n'ụgwọ? Kwa 600 naira, 600 naira. Ọ dị ka enwe ihe na-eme gị n'isi. Ị nwere isi ọma na enwere obere ego dị m n'aka kịta. Nke bụ okoko mmadụ ụra ka gị pụta ịtụkwasị mmanya n'elu otu ahịra ịṅụ ịṅụcha ṅụ nke gaghị akwụnwụ ụgwọ. Ngwa na ego a. Mma o. Daalụ sọ o. Chukwu gọzie ya. Kwụọ ya ụgwọ na ataba. Mama, mma o. Nsogbu adịghị, ọ nne ka mbọ ihe kwesịrị ime ka mme. Ihe mere bụ na m ga-anaba kịta o. Ọ nata igwe ya na mbịa chọọ ya, aga m echighata azụ. Ọ batakwana ozugbo ozugbo nye ego a gbanatawa ụlọ. M ga-afụ gị n'ụlọ o. Emechaa m ga-echi ya. Ọ sị na ọ ga-eje nkwalite efu enyi nwaanyị si Legọs wee bata. Na ọ bata n'oge, o nwekwa ike ịraba ala. Chukwu na ụmụ ya na ebe ọ gara. Biko kunye mmiri ka m ṅụọ. Na mgbede a ka ọ bịa onwe ka m kpọlụ gị ya. Biko biko akpọbi na chere ife ọ Dera, m na-achọkwanụ mgbanaka ma ma ebe ndebe ya. Ya eji m. Dera, ka ezi ka o si bata n'aka gị? Mgwezi nna jụ ka o si si n'aka ya pụta. Nwunye nara ọgụ, nwunye na-ezuru m ezuru. Dịka gịnị kwa? Hapụ m gị n'ọkụ azụ, efu m na-akpazi. Dera, o nwere ejikọ m nọ ya. Onye a oyi m, o nweghị ejikọ m na. Nsogbu adịrọ, amaka ihe nji agwa gị ime onye mpa gị mana ụdị gị na ya na-agagharị ịkpọrọ oyi gị. Amaka ihe nji agwa gị ya. Dera, kezi ihe nke a bụ? Dera. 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 Ogbagolenu iyo na ọma mma na gwọrọ iyo iyo. Ogbagolenu iyo na onye malima na gwọrọ iyo iyo. Iyo koko iyo. Sige gbagolenu iyo na ọma mma na gwọrọ iyo iyo. Ma na gwọrọ iyo iyo. Ogbagolenu iyo na ọma mma na gwọrọ iyo iyo. Nekwe gị iyo nekwe gị nekwe napụrụ iyo iyo. Iye nuo iyo ma mma na gwọrọ iyo iyo. Oke dị fulu iyo asị gị kedu ọkpọ iyo. Ọkpọ mmanụ iyo ọkpọ ngaji kedu ebe ọ nọ iyo. Iyo koko iyo iyo koko iyo. Okedalela iyo mana gwọrọ iyo iyo. Iyo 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 koko. Sige gbagolenu iyo iyo koko iyo koko. Iye nuo ụwa Chukwu nekwene m n'enu. Mbala ụwa mụ Chukwu mụ na gị ya aga o. Ihe nuo ihe enegwusi ihe ọmụ nne m o. Ihe nuo iyo na gbagolo iyo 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 kogo. Iyo kogo iyo. Aiki nwa ọdị iro iyo nwanne m ọ dị mma o iyo. Kedu ife ọ bụ iyo Chukwu dube Mama, kedu Ikenna nọ? Nwa m Ikenna pụkwa ọ na-apụ n'ọrịa ya. Mama, jee kpọrọ m Ikenna, ama m Ikenna na Talent nọ n'ime ụlọ anụ, jee kpọrọ m ha, jee kpọrọ m ha mama. Kezi ka isi ekwu udokwu a uko. Ikenna ọrịa enyi gị nwoke. Bịa were onye bụ Talent nwa? Oh, mama, Talent bụ nwata nwaanyị fụ m n'ụzọ wee hụchaa m n'anya, like chaa m. Nwata nwaanyị gosi m ịfụnanya dị egwu. Nwata nwaanyị a bụ onye mụ na ya gwuru olili na ga-abụ na nke Udoaja na mgbede ụnyaahụ. Anyị wee ganụ na nke Udoaja maka mmanya nwụ na nke Udoaja rinne, m wee lalụ na nke Udoaja. Ikenna wee kpọlụ enyi m nwaanyị wee naba. Mama, jee kpọtalụ m Ikenna, jee kpọtalụ m ha, jee kpọtalụ m ha mama. Ai, mama, ọ bụ na Ikenna pụtara ebe anyị mama, m ga-egbutu ụlọ anụ nwa. Obodo ga-agbakọla anyị. Biko biko aka akwatuna ụlọ akwatuna. A ga-anụ onu anyị o mama. Biko chere ka m jụọ gị. Ese na enwe nwatakịrị nwaanyị fụrụ gị like ya gị. Ee, biko nwata nwaanyị nke ọ chọrọ ndụ ka ọ chọrọ ọnwụ? Ee? Kedu ihe gị na nwata nwaanyị a ga na-akọ? Nwata nwaanyị dakporo n'elu ka ihe ụwa ya ọ gwụrụ agwụ. Ee? Ese na nwata nwaanyị fụrụ gị like ya gị. Aghọtakwa m ihe ị na-ekwu. Uko biko egbukwana ndị nsogbu adịrọ. Anụrụ m ife i kwuru, nsogbu adịrọ. Mama, mgbe ọ bụla Ikenna ji wee gachaa bata, egwu ya na mụ abụ Uko si ya hapụrụ m enyi m nwaanyị aka. Si hapụrụ m enyi m nwaanyị aka o, maka mbọsị ọbụla njidelie. Chaa ya gbuo ya. Ama m nsiri oge n'aka maka na ị mara na m na-abịa. Asị m ka m mee ya na mberede. Aga m ọfụma nọ na nwayọ ọma m. Ọdị n'obi na-eme m n'obi. Ya ga ndị si ka m bịa fụ ya. Ka m gwazie gị ihe m ji wee bịa. Akwadosigo m maka agbamakwụkwọ anyị. Kịta m na-agwa gị uwe ị ga-eyi ụbọchị ahụ esigo obodo oyibo bata. Ọ nọzi na Abuja na-eche ifu ya. Ifu ya bụ ọmaka. Kagodi ndị na-abịa agbamakwụkwọ anyị. Gọvanọ obodo a ga-abịa, ma ndị kọmishọna ndị ọzọ na-eso ya n'azụ ha ncha niile ga-abịa ọkwa. Ọ mpambie na-eku nko ihe ndị a niile. Mpambie na-eku nko ya. So ka ihe were ibu. Obi ga-adị ọcha n'isi ahụ. Ogbagolenu iyo nọ mama na gwọrọ iyo iyo. Ogbagolenu iyo nọ onye malema na gwọrọ iyo iyo. Iyo koko iyo. Sige gbagolenu iyo nọ mama na gwọrọ iyo iyo. Ma na gwọrọ iyo iyo. Chiazọ, gịnị na-atọ gị? Nwere ife na-atọ gị? Nwere na-atọ gị ka na-amụ? Ee, na-amụ Amụ ka ndị gị. Mba o, hey, ọnọkọta mụwa ga-amụ. Ejikọ m anya m. Ndị malite na-atọ gị, ọtọ gị mụ. Nwanne m, nwa ha amaka. Hey! Nwatakịrị nwa agbọghọbịa kwụ ọtọ ka sịga. Kedu onye na-ekwu? Nwa chairman anyị ahụ. Chiazụ. Chiazụ. Ee? Agwara m na ọ na-eme m pụọ ụdị. Isoro m n'azụ gị malite nne m. Hey! Ị na-enyo m enyo? Mba o. Hey! Ma ọ nkata ịpụ nwanne usoro gị n'azụ na-enyo gị ebe ife jikwa n'ụlọ m ga-eme. Mba, ọ na-akwa m eme ụdị ahụ. Ọ na o nwere ibe ụkọ gwa m gbasara gị na nwa chairman anyị. Wee sị ka m jụọ ọnụ gị ma eziokwu maka na ọ sị m na gị na nwa chairman anyị na-ayị. Maka na otu nye bụ nwa si eme ya ụbọchị a, une gị n'isi, une gị n'anya, une gị n'ọkpa. Chiazụ. Chiazụ. Nwere ike ịrapụ nga ndị enyi nke ọgba mmadụ. Ọwa gị bụ nni. Ọ bụ na ọ dọrọ gị mma ụdị nri ya iji abụghị ya. Mba mba mba. Anụgo m, ọ bụ ife mfụ ka m ife anya kwụọ. Oke dị fulu iyo asị gị kedu ọkpọ iyo ọkpọ mmanụ iyo. Ee, wee ndị kpọrọ m n'ekwentị ha si na wee ihe m ga-abịa mere ha ka m gaa ka m mara ihe. Ka ekwe n'oge gị na-abata. Amụbere m mana m ga-anata nso nso ka nna ya tụ nna m ịma na otego. Nsogbu adịrọ mana chetakwa na m nọ ya. Ịma na iwe dị m n'obi. Ị kwesịrị ịdị na-anọ m nso. Ị na-eme ka m na-agbafu agbafu. Ama m na ị da agbafu. Ikenna, Uko bịakwara n'ebe a tata. Ọ bịa wee na-ekpesara m na ịkpọrọ enyi ya nwaanyị. Kedu ife mezi? Na m kpọrọ enyi nwaanyị Uko. Uko enwere enyi nwaanyị? Ma mụnwa ka ị na-ajụ. Ọkwa unu ma onwe unu. Ọsọ na unu ncha jee na nke Udeaja nyaa jee ṅụọ mmanya na nwaanyị nwa bịakwuru ebe ahụ. Ya wee ṅụsịa mmanya ụla buru ya iwe kpọrọ nwaanyị na gịnị mezi? Onye bụ nwaanyị a? O nwere nwaanyị mkpụ. Nwatakịrị dunatara m ụlọ bụ nwa Chief Magnus. Amara m afụrọ m anya na Uko, mara m ihe Uko na-akụ. Ọ bụ na Uko nwere mmanya aka na-atụ ya nke a gbasara ya. Cherekwa, Chief Magnus ị na-ekwu local government chairman anyị na nke nwa bụ onye ọkụ azụ. Ọ gịnị buteziri nkwụ na nkwụ na-eto ka ha na igu na igu ga-eji jụkọ? Gịnị na-ebuje gị ebe Chief Magnus? Biko Ikenna ya, biko ọ bụkwa na enwere ihe dị n'etiti gị na nwa Magnus gbabakwa. Na-ekwe m ọkwa onye ọkụ azụ ka ị bụ. Ha bụkwa ndị ọgaranya fa nwere ego nwesi ike nwekwa ihe jikọtara anyị na fa. Biko ike ndị a adịrọkwa m. Nwa m biko gbakwara ụkwụ na ụka ọsọ. Nekwa mkpa abụ m ajị adịrọkwa ya. Biko kwe. Achọrọ m nsogbu. Ịmara mmiri isolu m agịda ịtụ na mmiri mmenne ngwa ụta gị ngwane gị ngwa bịa. Ogbagolenu iyo nọ mma na gwọrọ iyo iyo. Ogbagolenu iyo na onye malima na gwọrọ iyo iyo. Iyo koko iyo. Sige gbagolenu iyo nọ mma na gwọrọ iyo iyo. Ma na gwọrọ iyo iyo. Ogbagolenu iyo nọ mma na gwọrọ iyo iyo. Nekwe gị iyo nekwe gị nekwe napụrụ iyo. Onye nị ya o? Kedu onye ọ na-abịa? Uko. Kee ebe Ikenna nọ? O techigo aka ọpụ. Ka ekwe ihe ọ. Mụ na ya kwesịrị iso wee gaa na mmiri taa ka ọ m gosi m otu asa akụ azụ. Ọ wee alụkwa m pụọ ọzọ. Nna ya. Nsogbu adịrọ, ọ bụ na ị ga-eche echele ọ bụ na ọ bataza ọ na. O? Nsogbu adịrọ, o nwe ihe m na-eme n'ime. Ma ndị metọpụ. Chiazọ, kedu ihe na-enye nwa ikikere ka kpatara na ọ na-atụzi m egwu? Mụ abụọ ọ dịle mmụọ na mmadụ na-atụ m egwu n'obodo a. Chiazọ o nwee ka obi na-akwụsị m n'ụzọ. Chiazọ na-atụ m egwu. Chiazọ wee bunye m ọnya m bụ n'isi. M ga-achọpụtarịrị onye na-enye nwa ikikere. Nchọpụta m ga-emegwarụ eje jikwa ese. Ọ m ife m ga-eme. Biko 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 eji m achịkwa ya biko achọrọ m nsogbu maka ị na-etinye ka mmadụ na nsogbu achọrọ m. Nneka, iluzogo na ọnwụ nwanne ego ka m bụ. So ị jọrịkwa m na m jọghị ife ị ga-emere m ya? Ọkwa maka nwanne o. Kedu ihe ọ? Ogwuchago. Ọ gwasịgo m, agwara m gị na ngwa gị na ife ga-emefu na. Ngwa nsogbu adịrọ, anụgo m ihe. Mma bịa ka m gawa. Mana mụ na gị ga-afụ m nwezi ihe ọbụla. Ngwa o. Ka ọ dị. A ka njikwa maka gị. You're still going inside. Let's go back. So there are fishes in this river. Yeah, that's money maybe. Now let's go back. Are you coming? Iyo no mama na worry yo iyo ogbagolenu iyo no nye malema na worry yo iyo iyo koko iyo sige gbagolenu iyo no mama na worry yo iyo ma na worry yo iyo ogbagolenu iyo no mama na worry yo iyo nekwe gị iyo nekwe gị nekwe napụ iyo iyo iye nuo iyo mama na gwọrọ iyo iyo oke dị fulu iyo asị gị kedu ọkpọ iyo ọkpọ mmanụ iyo ọkpọ ngaji kedu bọnụ iyo iyo koko iyo iyo koko iyo okedalela iyo mana gwọrọ iyo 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 koko ihe ọzọ mma ya ta mma ata mbala ụwa mụ chukwu mụ na gị ya ga o ihe nuo ihe enegwusi ihe ọmụ nne m o ihe nuo iyo na gbagolo iyo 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 kogo iyo kogo iyo aiki nwa dị iro iyo nwanne m ọ dị mma iyo. Nne kehwan. Hey, biko ewe n'iwe, anụ m abịa kịta, ị ya afụ m kịta o. Eziokwu. Onye sikwa na nwa ọgaranya anaghị ayị onye na-akọ azụ. Egbuna gbanyụọ gbanyụọ anụ ma abịa kịta kịta ya afụ m kịta o. Ngwanụ o. Nne ga gụọ ya, o zuru ezu. Ya o zuru ezu. Gụọ ya o zuru ama m. Nne, kedu nwata nwaanyị batara abata anyị na-ekwu maka ya? Ewekwa n'iwe. Hey, ịnụbe? Akụkọ juru ebe niile. Nwa local gọọmenti chairman ọ batala obodo a. Ozugbo ọ bata nnọọ, kpam, ọ bụla Ikenna nke a na-akọ n'azụ. Nne, ebe ọ bụla efuzili Ikenna, efu ya bụ nwata nwaanyị. Nke bụ eziokwu, obi dị m ụtọ maka na ama m na ọ bụ na Ikenna nụọ nwata nwaanyị a, ọnọdụ ezinụlọ ahụ agbanwego. Ịma na olu tụfa na olu tụgo m aka. Ngwa ndalụ n'ego i wetara m, o ka ọ dị. Na ndo o ndo nwa m ndo ndo dibe dibe ịbụ nwoke ndo o chere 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 diwe o ịbụ nwoke ke o diwe na ndo o ị na-asị m dibe gị. Luana, Luana, Luana.